Kigokwana. Ya, Jugo. Enwere onye nọ n'ụlọ dị m apụgo. Kedu ihe iche na mbụ ụmụaka? Ọkọ dị na mmanụ. Ọma ndị mma ka anyị na-ekwukwa ụmụaka na anyị ife anyị ekwu. Ife mgbe n'ịgwa gị bụ ka ị gbaa mbọ. Ma ife niile ị ga-eme ka obi gị na ụmụaka bụrụ ofu. Maka na ịsara anya nwoke akpara ụmụaka kpakpuo. Fa na-ayọ isi gị ife ka ịbụ onye ayịyọ. Fa na-ayọ gị na-apịpa ị ga-apịpa ị. Ma ịma n'ọnwa anyị ife niile. Uchegodekwa ya. Anya gị saa. Anya gị saa Rude. Anya gị saa. Sikwa ihe iji amalụ dị mma. Ọ ka na-eme. Sọ nsogbu mmedobelu bụ Adam nwaanyị. Adam nwaanyị bụ nsogbu mmedobelu. Nke okwu ya si ya. Ọ bụ nnọọ maka Emeka na mmasị. Ama m ka m ga-esi kpa nkata. Ịpụta ha n'akụkụ m. Mkpu ka ha nọ. Ifo. A na-agwa gị so. Ọkwa ifo ife a na-agwa gị. Nwatakịrị buru ọnwụ ite naanị. Chie ya ala. Zugide ya fichagide ọdị n'ọdị. Ọma mkpa ekwere gị aja na karị. Ọma mmebikwere gị ọlụ. Nna chi gwa gị bụ ịnwụta ya tinye na nkata kpachie. Ọ bụ nwaanyị na-enwe nwa nwoke adịghị enwe nwa. Onye na-eru uru dị na nwa bụ nwaanyị. Nwunye ife niile ijide. Ile na-ezi nwoke ọ na-ede niile. Ịfụrụzi na nwaanyị na-aka ọmụgwọ. Ịfụrụ ka ndị. Ekotere nwoke mmanya ọkụ. Ka ọnwụka ọ na-apụ ala mmanụ ife na-eme ya ọ na-eme ya. Fọrọ ụmụ gị. Jidesi ụmụ gị ike. Maka na onye alachaghị ọnụ ya, ogola alachara ya ọnụ ya. A sịkwa m ihe iji amụ kele ka anyanwụ ụtụtụ. Aka iwe kwuwe, ịfọrọ ka ndị. Ọkwanye ka imepe. Ụdị ihe a na-eme. Ịmara bụ. Jena anyị na-amụ amụ. Ịma na-eri nza ịbụ ụmụaka ịmụ anya ka azụ. Tupu afọ gị fụ onye nwa. Ọ ka mmanụ. Ka mechie m mfe aka. Ọ dị mma. Ọnụrụzie nye ka ya mmazi. Dibezi ife niile asị ka ọ bụ. Onye na-ekwetaghị ekwetara ya. Nsogbu adịrọ ị ga-anụ mkpọtụ m. Nne. Ị ga-anụ mkpọtụ. Nne. Ọ nne gị mụrụ ya. Mmasị Chukwu. Mmasị kedu ife na-emeziri ime kichin a? Eche m unu na-esi nri ụtụtụ. Okay, nna m sitere akwa abịa na kolie ndị bifo nwa oge. Nso ọgwụ ya ka ihe na-emezi. Ahụ adịghị ọ pụtara ụta si na rum niile na gri m. Kedu ebe ọ nọ kịta? Ọ nọ n'ime rum. Si nri ya ka ọ dị ụtọ. Onwe ike wee lie ya biko. Ọ nna m nsogbu ajụrụ.
Eko onye ọbụla mekwana. Memi nwa m. Anyị nọkwa. Anyị nọ nnọọ na-apachi ụbọchị. Nsogbu akara ọkụ sọ nsogbu anyị nwere bụ nna gị. Inye anyị nri n'ụlọ abụzi gaga nga. Ka etu ọzọ, ka ihe kpatazi nke ahụ. Nna nwekwa m ike ịkọwa o, mana ihe nchọpụtadobe bụ na kemgbe ya na Obidike bido oyiba ihe dị iche, ọtụtụ ihe dị iche rike ebe nna gị nọ. Amarọ m osi ya jee ebe ọ na-agba chachacha ihe a na-agba bet. Mgbe ọbụla ha na-akọrọ gbaga agbaga akọrọ gbada agbada ịjụ onye maka ego nri oche ọ na-afịazịkwa m arụ. Kefọ nke bụkwa bet kwa. Nke nọ ka nna anyị ga-esi wee na-emezi udo mma. N'akwụkwọ niile ọgụ n'ihe niile ọma, o bet ka ọ ga-eje tikwa aka na-agba ihe ọ ga-abụ ndị okongwu bido mebe ha na-akwụsị akwụsị. Nwa Njuka m Ijeọma jụọ m onye. Ịjụọ m onye ka m ma ajụ. Amara m na ọ na-abụ ikolobịa tochecha ọ na-agwụ ọrịa. Jụọ m ma ọ ga-amụ aka ekpe na nka. Akwabịa. Kedu ihe ọ? Masị Chukwu na-agba m na-arụ agụrụ ka ezi ihe na-eme. Nne m ama akwa metapụrụ m ụra arụ niile a na-egbu m isi na-awa m ọgwụ m maka usoro m indomi ka nri ka nwere ọgwụ. Ife ga-emewu na ebe ọnwụ na-eweta gị ọgwụ ị ga-aṅụzi ọgwụ ahụ, mana ịṅụsị ọgwụ a nne na anya ọgwụ na ọ dị adị mma ịgwa m ka iji ụmụ ọgwụ ha efu. Oke, ịwetago nri a. Mmasị ị ga-anọkwa ebe a na-eti anya ọfụma. Meti gwara ose ọfụma. Ezigbo nwanne m. Onye na-eme nne ebe ọ na-eme nnọkọ anyị niile gbakọta nna ya azụ. Ana m ọ na-eme ihe a n'ebe ị nọ mana ịchọpụtabere. Nke a ga-ebu ihe nji Emi biko ka nna ya gị. Ifuru ego ị na-ezidela anyị n'ọnwa enyezina ya nna gị. Akwụnyezina ya na akaụntụ ya, kwụnyebi ya na akaụntụ nke nwa. Kwụnyebi ya na akaụntụ nke m. Nsogbu ajụ. Nne m amalụgo m ihe m ga-eme. Nke ka m njọ bụ na ọgwụ m na-ego n'ọnwa njenyelụ ndụ aka ya bụ supplement. Ịmakwa n'ọnwa gwụzie nna na nna gị ego ọkpa abụrụ n'anya. Mana ihe eme maka ihe a biko ike agwụgokwa m. Ngwachalizie ihe m ga-eme bụ na m ga na-ese ndizi ego ahụ na akaụntụ gị direct. Nkwụnye gị ihe ego niile m na-eweta n'ebiri month na akaụntụ gị ka m ga na-eti eze enugo. Na gbadokwa anya Arụde biko bịaka na kenyelu Mmasị Chukwu aka si anọ na kichin na-eme ife arụ adụrụ akụ abịa akụ dị m na-arụ biko ya nyere ya aka na kichin. Kedu ihe na-eme akụ abịa? Pata m ligote n'elu ka ife ya biko mana nke ka mkpa ka nyere ya aka na kichin elu Mmasị aka ka o sipụta nri agụụ na agụụ. Anụgo m. Onyoko onye mama okwu ebe a na-ege ihe na-ekwu ntị ya ka ọ ga na-epi mmiri n'okwu ụlọ niile n'ọbara bụ onye. Akụ abịa.
na nwụna anyị na bi n'ime ya mana ewetụrụ m obi anị wepụ anya anị wee na-enyo ka m nwee ike ma m ga-achọpụta ebe ya bụ mmiri si wee ba n'opu ụgbọgịrị. Papa gị nne ọkwa ịma na otego m na nne gị bụ dịka di na nwunye n'ụlọ abịago m chọpụta na oke ọbụla ọjọọ ugo bịa afụcha nne gị n'ụlọ a na omume nne gị na ya gbanwe. Ọjọọ ugo bịa na-afụcha ha n'ụlọ anya na ya kpacha nkata dị anya ha na-akpa nne ga-agbanwe. Ụlọ niile a na-adazi nghasa nkụsa ọgụ esemokwu ebe niile adị ka ebe ya ma ghọtara oke ka m gwa gị ịma na mbọsị gara aga ka m si n'ime ụlọ na-apụta wee fụ nne gị ebe ụlọ na-agbazi Emeka n'ekwentị ya kwụsị itizi ego n'ụlọ akụ m. Ana m agwa gị eziokwu ya wetazi na ego ọ na-ewetala anyị ya anaghị na-etinye n'ụlọ akụ m. Mbịa mee ka ya sị na ma nụrụ ife na ife ọ na-ekwu mgba nkịtị. ị na-achọ ịgwa m na nne m kpọrọ Emeka na fon na-agwa ya ụdị okwu a? Ada nwaanyị gee ntị ka m gwa gị ahụ m ezigbo nwa Chineke wee na-eje ụka na-eme omume dịka onye ụka ana m ebu m n'ụbụ na ebubo ana akwụ m ekwuchi ọnụ mmadụ wee wụrụ nke nne gị ịbịa bụchie ihe o merụ ihe mgba ife mele eme Kisi ebutezi oke papa na eme mma akpa Emeka mma akpa ya n'ekwentị ya ka njukene ya ka mmanụ nke bụ eziokwu maka na ahụtara m ya. Chiaka m gwagoro ebe ife nji wee kpọọ gị na-agwa gị ihe niile achọpụtara m n'ime ụmụ niile mmụọ na igbu nwa maala ife ọya ka nji wee kpọọ chọọ ka m karịsịa gị ife a biko ka ha arụ tinye anya na mmiri ka ịchọpụta ebe nsogbu a dị maka na ife a nsogbu a ọkụ a nne gị na-achọ ịmụnye n'ụlọ ọmụnye oke n'ọsọ ngwele n'ụlọ onye ọbụla efu nwanne ya ọ na-agba ụzọ. Papa biko rubeghị n'ụdị a mma akpa Emeka mma achị ka arụkwa Emeka ka eju ọnya ka amala ife a ga-eme n'oge ka anyị bido ka anyị jiri na-efe wee chụrụ ego ojii maka aṅasị. Nne maka ihe na-eme a na-ekwusi ọcha na ịtọ ka eziokwu ihe na-eme ụbọchị ọbụla m bịara eziokwu na-ekwu ihe tọkọ na dịka ya sị na ifutube m mbụ eziokwu maka ịbịa nnọọ dịka ọ na na-abatazi ọfịs a mma na-ezori gị ezo kemgbe ị bịara tego mgbe nka ngasị Nwaanyị ọma ụtụtụ ọma ịnwaka eziokwu m niile ịnwaka ama m edokwara program gị ọ na-amasị m ukwuu. onye dị mma anyị na-anwale ike anyị ka obodo wee dị mma ngwanụ Chimemezuokwa okwere ya mere nji akpọrọ odogwu o mezuokwa okwere m ana m eti ya odogwu n'anya o mezuokwa okwere ya mere nji akpọ ya odogwu. abụ ọma nke a bụzi gịnị wetara ya? Nna m ịma nweta ihe mere nne nna m eziokwu enwetago m ụlọ enwetago m ọlụ nna m ha si m bido n'otu ụka ọzọ na-abịa obi m pụta aṅụrị Chineke arịte gị kene dịrị Chukwu eziokwu nna m elu m ebe a nnọọ ha sị m na nsogbu adịrọ na onwe m bido ọrụ n'izu ụka ọzọ na-abịa obi m pụta aṅụrị nna m kene dịrị Chukwu obi nke na-atọ m tọnarị nke gị mana ị marọ o nwere ife dị ka mmadụ mụcha mụọ ọzọ nwa ọ gụcha akwụkwọ nweta ọrụ ndị mmadụ nọ na-akpagharịsị ọrụ adịrọ Chukwu emegoro m ya nna m wetakịrị aka achọ m ka
ana m ekele Chukwu wetara ọlụ wee na-asị n'ọlụ anyị fụ n'ihi a na-alụ ya na-enwe nke a na-akpọ mbunye enu kwa arọ ọbụla anya na-enye gị mbunye enu anya ebunide gị ghọrọ onye isi n'ụlọ ọrụ unu na-ekwe ndị na-abịa ịnụ nwaanyị ka ha pụcha n'ala n'usoro ana m afụkwa ha ma ọ bụrụ na ị dị afụ ha ihe nke atọ bụ na ọ takarị m ụtụkọ mbido ọrụ ebe nne m nọ ka nje gwakwu ya ọ nọ n'ime ụlọ ya a ga-esiri gị ụkwa n'abalị a ga-esi ndị pụrụ iche nna achọrọ m ụkwa ihe chọrọ osikapa osikapa ka nna kala ga jekwu nne m nsogbu adịrọ nwa ụkwa nwa ama ọkwa nwatakịrị ụnyaahụ gụchago nweta ọrụ ha Chineke arịze ya Nne, ọ gịnị nke ị dị n'ebe a? Ị chọrọ ịba n'ụlọ? Na-asị m ka m nọdụgodo ebe a chịkọ isi m ọnụ. Ụwa akara ọtụba m. Ọ dịkwa mma? Ka m bịakwa. Hello? Ojugo, adị m mma mgbede ọma o. Asị m ka m kpọọ ka mmadụ mgbe m eji bịa. Achọrọ m ịbịa mgbe ndị mmadụ ga-anọ n'ọnụ adịghị m ụmụ gị ka e wee kpaa nkata miri emi. Ọ dị mma, mana ihe mebiri ọkwa ya? Elekere 10 nke ụtụtụ ga-adịkwa mma. Elekere 10 nke ụtụtụ mana mma bịa dịkwa anya uche gị dịkwa n'anya nna agwa ya o. Nsogbu adịrọ ngwanụ. Lala ọfụma o? Eze ịkpọ ọzọ. Ojugo nwanne m nwaanyị. Ọ sị na ọ na-abịa? Oke, echi niile. Nsogbu adịrọ. Ngwanụ. Ị na-ababa ịgba nchekwa ọkụ o? Nsogbu adịrọ mma gbanye. Nneka Chifo. Ka ọ bụ ọsọ. Masị. Adanne, etetago? Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Masị. Ohe nchekebe n'ebipụ. Ka ị bịara? Achọrọ m ị na-akpụ ịkpụwa nwanne na m agabago ọrụ. Akwụkwara na nna m n'ikpe. Mmesi nne mechizie bịa. Onye amamihe. Onye ma nke ị chọrọ ime? Gaba ọrụ ịnọta ya anụ. Biko make passion ịga na Na o nsogbu adịrọ. Mgbe ka ngaba ịsa na nna m nọ na-eche m ka ọ ghara ịhapụ m wee gaba. ọ gwara agụ ụzọ gị. Si na esi ebe ọrụ Adanna emesi bipụ ihe maka dozie ya ọfụma. Ngwanụ ka ọ dịzie.